Igbo ndị ọma nwe mmadụ, ekele m unu. Asị m ka onye chiri ya zere. Anyị awụchukwala ọzọ n'ụbọchị nke taa n'ihe onyonyo ka anyị na-akpọ isi mbido telivishọn. Onye unu alụ olu ya bụ nwanne unu nwaanyị Esther Ugonweje. Asị m n'ụbọchị nke taa anyị na-ewetakwara unu ihe mmemme ọzọ n'ihe nke anyị na-akpọ ihe na-eme n'obodo. Ihe a chọrọ ileba anya n'ụbọchị nke taa bụ ihe gbasara mmiri. Onye ọbụla dị ndụ mana mmiri bụ ihe dị mkpa n'ebe mmadụ nọ. Onye ọbụla Chineke kere eke enweghị ike ibi ndụ na-adịghị mmiri. Etu azụ nọ na mmiri si ya abụghị ịdị ndụ na-ewepụta ya na mmiri. Etu a ka ọ dị mmadụ Chineke kere eke n'ebe mmiri nọ. Ya mere anyị ji wee wetara unu ihe nke ụbọchị taa ka anyị leba anya n'ihe gbasara mmiri. Mmiri bụ ihe eji eme ọtụtụ ihe. Eji mmiri asa ahụ, eji mmiri asa akwa, eji mmiri asa efere, eji mmiri eme ọtụtụ ihe dị iche iche. Mana nke anyị chọrọ ileba anya n'ụbọchị nke taa bụ mmiri nke anyị na-aṅụ aṅụ. Mkpa ọ dị n'arụ mmadụ. Ihe anyị chọrọ ileba anya n'ụbọchị nke taa mmiri ọṅụṅụ ka anyị chọrọ ikwu maka ya. Ya bụ ebe ọbụla anyị nọ na-ege m ntị n'oge awa, achọrọ m ka ị nọsie ike n'ihi na ị ga-amụta otu ihe maọbụ abụọ na mgbe anyị ga-ekwụsị ihe gbasara mmiri n'ụbọchị taa. Onye ọbụla dị ndụ, arụ mmadụ, mmiri, ihe mere ahụ mmadụ, mmiri dị n'ahụ mmadụ ruru ihe a na-akpọ ebe 55 to 80% mmiri a na-aṅụ n'ahụ, mmiri ọṅụṅụ. Ihe anyị na-ekwekwu banyere n'ụbọchị nke taa. Dịka m na-agwa unu, ahụ mmadụ na-anabata mmiri nke ọma ka o wee rụọ ọrụ ofuma. Mmiri ị na-aṅụ n'ụbọchị ga-esonye aka n'etu ihe dị n'ime ahụ gị ga-esi na-arụ ọrụ. N'ihi na mmiri a na-aga n'ihe niile nke dị n'ime ahụ. Ọ na-aga na mkpụrụ obi, ọ na-aga n'umenju, ọ na-aga n'akwara, ọ na-aga na mgberi afọ. Ihe niile dị n'ime ahụ, ihe niile a, ha niile nwere mmiri na ya. Mmiri ga-enye aka ka ihe niile a wee na-arụ ọrụ nke ọma na-arụ gị. Ya mere ebe ọbụla ị nọ bụ nwanne m na-ege m ntị, mmiri nwere mkpa ọ dị n'ahụ mmadụ. Ekwesịrị ka mmadụ dị ndụ na-aṅụ mmiri mgbe ọbụla mmiri gụrụ ya. Ọ bụrụ na mmiri gụọ gị, a sị na hei na mmiri adịghị nso, ka m cherecha mgbe dị etu a, n'ihi na o nwere mkpa ọ dị n'ahụ gị mgbe ahụ. O nwere ihe ahụ gị chọrọ iji mmiri ahụ wee rụọ. Mgbe ahụ o nwere ike ọ bụrụ na etu ọbara si aga n'ahụ gị adịchaghị mma, ahụ gị wee chọọ ka mmiri bata n'ime ya ka o wee jee mee ọbara ahụ ka ọ na-agba etu o kwesịrị. O nwere ike ọ bụrụ na mgbiri afọ gị chọrọ mmiri mgbe aha iwe ime ka o wee mee wepụrụ gị ihe a na-akpọ afọ isi ike. Ya mere mgbe ọbụla mmiri gụrụ gị, nwanne m, kaba ahụ were mmiri ṅụọ ya ofuma ofuma ka ọ ga-adị gị mma n'ahụ, ka o juru gị afọ. Dịka a na-eleba anya n'ụbọchị nke taa, o nwere ọtụtụ ihe mmiri na-ahụrụ n'ahụ mmadụ. Nke mbụ na mbụ bụ, ọ bụrụ na ị na-enwe isi ọwụwa maọbụ nke ndị Igbo na-akpọ ọkịrị mgbawa isi, ọ bụrụ na ị weta mmiri ṅụọ ya ofuma, mmiri a ga-eje gwọọ isi ọwụwa ahụ maọbụ gwọkwa ọkịrị mgbawa isi ahụ. Ị ga-enwere onwe gị, n'ihi na mmiri a na-aga n'akwara, ọ na-agakwa n'ụbụrụ mbụ mmiri. Ụbụrụ ji ya arụ ọrụ. Gbaa isi a na-akụ gbim gbim gbim. Kedu ihe ị ga-eme mgbe ahụ bụ ihe izizi? Were mmiri ṅụọ ya nke ọ dị ukwuu. Ọ ga-eme gị mgbe ahụ ị nwere onwe gị. Nke abụọ bụ na mmiri na-ewelitekwa ọnọdụ n'arụ mmadụ. Ị nwere ike ọnọdụ gị mgbe ahụ adịchaghị gị mma, ịfụ na ahụ dị gị ịnọ nwayọọ, ị dị ka onye ahụ jụrụ oyi. Gịnị ka ahụ gị na-achọ mgbe ahụ? Mmiri. N'ihi na o nwere ebe ọ ga-aga n'ahụ gị nke ọma. Ọ gaa n'ahụ gị, ọ gaa na mkpụrụ obi gị. Mgbe ọ gara na mkpụrụ obi gị, mkpụrụ obi gị anata ya, o wee jee nye na ọbara agwakọ nke ọma. O mee gịnị?
obi gị a na-apọmpụ ọbara etu o kwesịrị. Mgbe obi gị na-apọmpụ ọbara ahụ etu o kwesịrị, ụbụrụ gị ga na-arụ ọrụ ofuma. Ọ ga-eme echiche gị a na-adaba n'etu o kwesịrị. Ị na-eche echiche dịka nwa Igbo ịbụ ofuma. Mmiri na-arụ ọrụ dị etu a n'ihi na ụbụrụ mmadụ ji mmiri arụ ọrụ nke ukwuu. Mmiri mmadụ na-aṅụ na-arụ ọtụtụ ọrụ n'ahụ mmadụ. Ọ bụrụ na ị bụrụ onye anaghị aṅụ mmiri ofuma, enegodo anya na akpụkpọ ahụ gị, ọ ga-egosi, n'ihi na akpụkpọ ahụ gị ga-abịa kpọọ nkụ, kpọchachaa nkụ. Mana ọ bụrụ na ị na-aṅụ mmiri ofuma, ịfụ na ọ ga-egosi na anụ ahụ gị, ọ ga-abịa mee ọnụ ahụ gị ọ na-akwọ mụrịmụrịmụrịmụrịmụrị. Mana ọtụtụ mmadụ na-eche na ọ bụ ude anyị na-ete bụ ihe na-eme anụ ahụ anyị ọ na-akwọ mụrịmụrị. Mba, ihe so edozi anyị ahụ bụ mmiri anyị na-aṅụ ya na ihe anyị na-erikwa n'ọnụ. Mana n'ụbọchị nke taa, anyị na-eneba anya na mmiri anyị na-aṅụ. Mmiri anụ ahụ mmadụ nwere mmiri ọ na-anabata. Dịka m gwara unu na mbụ, na anụ ahụ gị, mmiri dị n'ahụ mmadụ ruru ebe 55% to 85% anụ ahụ mmadụ bụ sọ mmiri. Mmiri na ọbara na-arụ ọrụ, mmiri na ụbụrụ na-arụ ọrụ, mkpụrụ obi mmadụ, mkpụrụ afọ, mmiri na-arụ ọrụ ebe ahụ. N'ihi na ọ bụrụ na ị ṅụọ mmiri nke ọma, ọ ga-eje na mkpụrụ afọ gị jee rụọ ọrụ nke ọma. Ọ ga-emekwa mgbe ọbụla ị chọrọ ije mposi, ọ ga-eme afọ gị agaghị esi ike. Ihe a bụ ọrụ mmiri na-arụ n'ahụ mmadụ. Ị ga-afụ ndị ya agba ha chọọ ka ha jee mposi, ịfụ ya ọ na-afọcha ma ya na-eti mkpu ma ọ na-ebe akwa ebe ọ na-echi ya bụ eze. Dịka onye Igbo na-ege m ntị, ị ga-aghọta ihe m na-ekwu. Mana ọ bụrụ na ị bụ onye na-aṅụ mmiri nke ọma, ọ ga-eme mkpụrụ afọ gị ọ rụọ ọrụ nke ọma. Ọ ga-eme afọ gị ọ dị soft, nke ndị oyibo na-akpọ ọ dị soft. Mgbe ọ bụla ị chọrọ ije mee ya bụ ihe, ọ ga-enyere ya aka, ọ gasịrịrị werere. Ịfụ na ọ gaghị ara gị ahụ iwesi ihe ọbụla bụ ihe ruru unyi n'ahụ gị. Mmiri anyị na-aṅụ na-asacha ụmụ unyi dị iche iche. Onye ọbụla mara Lagos anyị nọ n'ime ya, mgbagharị karịrị. Enwekwara indọstrị dị iche iche. Mgbe anyị na-aga n'ụzọ, ụfọdụ ka ị na-ekute n'ikuku ma ụmụ dust etum nke na-eme ahụ anyị na-ewekọcha ihe niile a. Oke, ọ bụrụ na ile anya n'ụbọchị nke taa, ọkụ bụ ihe anyị na-arịa n'obodo a. Inwe ọkụ ebe ọbụla ị nọ, ịbata n'ebe ibi, onye ọbụla na-agba jeneretọ, ọ na-asụ ebe niile. Anwụrụ ahụ nke si na ya na-apụta, ọtụtụ ebe ụfọdụ bi, ikuku ada abata ya ofuma. Anwụrụ niile abịa, ọ na-ejekọsị. Ụfọdụ a na-ekuru ya n'ume. Ikurucha ya n'ume, ọ baa n'ime ahụ gị. Ha niile ndị eje n'ime ahụ jee zochaa, jee nọrọcha ebe ahụ. Gịnị oke na ọrụ mmiri? Mgbe anyị ṅụrụ mmiri na-aṅụ ya ofuma, ọ ga-eje sachasịcha ụmụ ihe a n'ime ahụ gị. Mgbe ọ sachasịrị ya, o buje na akpa mmamịrị gị, enyopụ ya na mmamịrị, ime ahụ ga-eme gịnị? Adịkwa ọcha. Ọ kachasị na mmiri ụzụ ụtụtụ. Ị bụrụ onye na-aṅụta mmiri nke ọma, were mmiri ụzụ ụtụtụ were ya dịka ọyị. Mee mmiri ụzụ ụtụtụ ka ọ kachasị mkpa n'ahụ gị na ndụ gị. Ọ bụrụ na ị teta ụra n'ụzụ ụtụtụ, kaba ahụ were mmiri ṅụọ. Gbara mmiri nke ọ dị ukwuu n'ime kọp, i were ya ṅụọ. Mgbe ị ṅụrụ mmiri a n'ụzụ ụtụtụ ahụ, nye onwe gị ihe dịka 15 minutes, ị ga-afụ na mmiri a ga-eje site n'ụbụrụ sara gị, gbadata anụ ahụ gị niile, ime ahụ gị niile, ma nkwonkwo na ọbara na omi na ọkpụkpụ, ihe niile Chineke ji wee ka ime ahụ. Mmiri a ga-aga njem n'ime anụ arụ gị niile. Ihe ọbụla bụ ihe ga-ekwesị n'ime ahụ gị, mmiri a ga-eje sachapụtacha ha niile. Ọ bụrụ na ọ sachata ha niile, o buga na akpa mmamịrị gị. Ọ bụrụ na ị nyụọ mmamịrị gị ahụ, ọ bụrụ na ọ ga-ekwe gị mee, nyụnye n'ihe
lee mmamịrị ahụ anya, ị ga-afụ ka o si acha. Ụfọdụ mmamịrị a ga-enwekwa ihe a na-akpọ, ndị oyibo na-akpọ ọdọ. Ọ ga-enwe ụdị isi ya bụ osie. Ị ga-asị ihe ọwụ ihe dị gị n'ahụ. Mgbe ị mere ihe a n'ụzọ ụtụtụ, ọ ga-enyere gị aka, n'ihi na gịnị ka ị mere? Ị mere mkpocha na nzacha nke ụtụtụ ahụ. Ọ dị ka ebe mmadụ tetara ụra, ị ga-ewere ihe eji ata atụ, wee taa atụ, wee sachasịa ọnụ gị. Mgbe anyị sachasịrị ọnụ gị a, imere mkpocha na nzacha n'ọnụ gị. Etu a ka ọ dịkwa mmiri ụzọ ụtụtụ. Mgbe anyị ṅụrụ mmiri ụzọ ụtụtụ, imego gịnị? Mkpocha na nzacha n'ime ahụ gị. Ihe ọbụla ga-ekwesị ekwesị, ọ bụ nke ị kutere n'ume n'abalị, ọ bụ nke ikuku butere, ọ bụ nke ụmụ tumtum jeneretọ anyị na-agbakarị n'ihi enweghị ọkụ, ọ bụ anwụrụ nke ị siri na ha wee kuru. Mgbe anyị ṅụrụ mmiri ụzọ ụtụtụ a, ọ ga-eje mee gịnị? Sachaa ihe ndị a, ị nwere onwe gị. Enyopụ ya na mmamịrị, ụfọdụ ga-ebubakwa ya na nsị, enyopụ ya na mposi n'ụtụtụ ahụ. Ọ bụrụ na ị na-enweghị anya n'ụbọchị ahụ, ị ga-afụ na ahụ ga-esi gị ike, ị ga-afụ na ahụ ga-agbasi ike, ị ga-afụ na ihe ọbụla ị na-eme, ị gaghị enwe ihe ọbụla a na-akpọ complain ma ọ bụ ụdị ọzọ. Ọzọ dị ka ibi ya bụ na mmiri na-enye aka ka nri anyị riri eri gbarie ọsịsọ. Ọ bụrụ na ị na-ericha nri ṅụọ mmiri nke ọ dị ukwuu, ọ ga-eje nyere anụ arụ gị aka. Ọ ga-eje nyere nke ndị oyibo na-akpọ the body metabolism. Ọ ga-aga mee gịnị? Bịa bustuo ya, mee ka nri ahụ iriri mgbe ahụ gbarie ọsịsọ, gbarie ofuma ofuma. Mgbe mmiri a gbariri, nri a iriri gbariri ofuma ofuma, ọ ga-enyere gị aka. Ọ bụrụ na ị chọọ ije mposi, o nyere gị aka, ọ gaa nke ọma, n'ihi na nri a iriri mgbe ahụ, ị bịa ṅụọ mmiri ahụ, ọ ga-eme nri ahụ ọ digest ọsịsọ. Mgbe nri a gbariri ngwa ngwa, ọ ga-eme ahụ ama anyịzi gị arụ. Ọtụtụ na-emegharịcha nri, ọ bụrụ na nri ahụ agbarịghị ọsịsọ, ifu ebe onye ahụ nọ, ọ dọrọzie ka dọratị. Ifu onye ahụ ọ kụjisie ya ụkwụ, kụjisie ya aka. Ụfọdụ ga-esizi ebe ahụ rahụ. Ụfọdụ ga-enwezi ike ime ihe ọbụla n'ụbọchị ahụ, n'ihi na nri ahụ ha riri agbarịghị ngwa ngwa. O nwere ndị ọ ga-abịazie, ọ bụrụ na iriri nri nwere mmanụ nnukwu, ụtụtụ ga-eme ha ọbịa ọ na-acha gị ọkụ n'obi. Mana ọ bụrụ na mgbe ị richara nri a na ị ṅụrụ mmiri etu o kwesịrị nke ọma, ọ ga-eje nyere nri ahụ aka, ọ gbarie ọsịsọ. Ọ gbarie ọsịsọ, nri ahụ adakpuo, gaa na ngalaba ụzọ dị iche iche n'ime ahụ, ebe o kwesịrị ịrụ ọrụ ọ ga-arụ. Anụ ahụ ibe niile dị iche iche n'ime ahụ ewere okere nke ha, ọ bịa rụọ ọrụ otu o kwesịrị. Ya mere, mgbe ọbụla ị na-eri nri, were mmiri debe n'akụkụ gị. Ọ bụrụ na ị na-anya n'ebe a, ị ga-afụ mmiri n'akụkụ m, iji gosi gị mmiri mkpa dị. N'ihi na ọ bụrụ na anyị gụsịchaa nke ụbọchị taa, aga m ewerekwa mmiri ṅụọ ma nwetakwa onwe m. Ya bụ, mgbe ọbụla ị richara nri, ṅụọ mmiri nke ọma ka ị wee nweta onwe gị. Mmiri a ga-eje nyere gị aka, nri ahụ adaba nke ọma nke ọma, nri ahụ agbarịsie nke ọma nke ọma. Ị gaghị enwe ihe ịchọ ọkụ n'obi, ị gaghị enwe ahụ ịnyị arụ, ị gaghị enwe ihe ọbụla bụ nsogbu n'ahụ gị mgbe ahụ ị ṅụrụ mmiri ahụ, n'ihi na mmiri ahụ ga-eje rụọ ọrụ o kwesịrị n'ime ahụ gị, ị bụrụ onye nwere onwe gị. Nke ọzọ dịkwa ka ibie bụ na mmiri, mgbe ị ṅụrụ mmiri, ọ ga-eje na mkpụrụ obi gị ga-arụ ọrụ, n'ihi na mmiri na ọbara na-arụkọ ọrụ. Ị nweghị ike iwepụ mmiri n'ebe ọbara nọ, ị nwekwa ike iwepụ ọbara n'ebe mmiri nọ. Ọ bụ na mmiri kwesịrị ịgwakọta wụcha ọbara gị zuo ezuo, ọ ga-eme ọbara gị a na-apọmpụ ofuma, ọbara gị a na-agba etu o kwesịrị, ọbara na-ejezu ahụ gị niile etu o kwesịrị. N'ihi na enweghị ihe ọbụla dị n'ahụ mmadụ na-anaghị arụ ọrụ na-ejighị ọbara. Ihe niile dị n'ahụ mmadụ na-arụ ọrụ, ọbara na mmiri na-agakọ nke ọma. So mmiri a bịakwanụ, o jee na mkpụrụ obi gị jee rụọ ihe o kwesịrị ịrụ. Ọ ga-eme ọbara gị aha, obi gị aha na-enu ọbara n'izu isi ike, n'ihi na mmiri ga-enyere ya aka, ọ na-arụ ọrụ otu o kwesịrị ịrụ, ọ na-apọmpụ otu o kwesịrị ime, otu o kwesịrị. So ọ dị mkpa
mbụ mmiri ọṅụṅụ anyị na-aṅụ. Ebe ọbụla ị nọ, mmiri dị gị n'akụkụ, Chineke emeela ya na ebe ọbụla ị nọ ị ga-afụ mmiri ị ga-aṅụ. Ọ bụgodị nọ n'ime moto, o nwere ndị na-ere mmiri n'akụkụ gị. Ọ bụrụ na n'ebe ị na-azụ ahịa, mmiri juru ebe niile. Ị gaghị asị na ịfụọ mmiri, ya mere na ịṅụ mmiri nke ọma, n'ihi na mmiri nwere mkpa ọ dị n'ahụ mmadụ, and ọ na-arụ ọrụ nke ukwuu n'ime ahụ mmadụ. Mmiri na-emekwa mmadụ ka ọ ghara ime gịnị? Ka ọ ghara ibu ibu nke ukwuu. O nwere ọtụtụ ndị na-eme ihe ọbụla ha na-eri bụ ihe nwere abụba, ihe nwere mmanụ. Ọtụtụ na-alaiki nri eghere eghe. Enweghị ka a sie nri ka a ghara ighe ya eghe. Mgbe anyị ighere eghe, nri ọbụla ighere eghe, mmanụ ndị ahụ ga-eje n'ime ahụ gị jee dọkọrọ. Mmanụ ndị ahụ ga-eje n'ime ahụ gị jee ebe ahụ jee were oche were ọnọdụ. Mana n'ụbọchị nke taa, anyị ga-eleba ka mmiri ga-esi nye aka ka mmanụ ndị ahụ wee si n'ime ahụ gị wee nyefe, ghara imere gị ka ị wee na-ebu ibu nke ukwuu mgbe onye achọghọ ibu n'ahụ ya. Mana mgbe anyị ga-eleba anya n'ihe nke a, anyị ga-ejegodo obere ezumike ma chigata. Mgbe anyị chigatara, anyị ga-akụzi ka mmiri ga-esi wee rụọ ọrụ wee gbarịsie ụmụ abụba ndị ahụ n'ime ahụ gị. Ebe ọ bụla ị nọ, a sị gị nọsikwa ike o, ebilikwala n'oche gị, udo dịrị gị. Anyị jee chigata.